know where it is coming from. Hello. Yeah. Yes. Good afternoon, Pambawe. Ogo biko eweliwe enwetụrụ obere nsogbu. Enwere ihe m na-aghọtaghị ha gbarịga m ara agbala m ga hụrụ m ọgọ. Biko mgbanwe nwa gị nwaanyị mbabalọ ọwa onye ọcha ka ọwa onye ojii. No dependre. Tesi ghọta ka ọwụ mgbe m chọrọ gị ma wụ mgbanwe anyị nọ hụ n'ime na batrum ka m nọ na-akpọ gị na mgbanwe nwa gị nwaanyị mbabalọ ịma na n'ụlọ chọọchị ka m hụrụ enweghị mme na ehi tobe ma ọ gị na-emetụbeghị m ya aka ya mbụ onye m ji na-ajụ ose mgbanwe ụlọ gị nwaanyị mgbanwe ọwa onye ọcha ọ na-eji nji ka ọ na-acha ụcha ọ dịpendịrị nna ikwa dịpendị kwara na gịnị maka na ịma mme mba na ba nọ mgbanwe chaga ọcha mgbanwe ụdara chara nnọọ acha nnọọ mana nwa akwụkwọ ụzọ sachakwa ahụ ịma na-echerekwa ya na bed njikerele mmiri na-efe ekwesịghị iyi efe ịghọta eyipụla m efe ka ime ihe na ekwesịrị ime ihe ma arịpụtasị na adị m sọ n'ọnya nwa onye rụpụtara na batrum dị iche ịghọtara ọ bara n'ime batrum ọ chaghị ọcha ya apụta ihe m hụga ihe ikpiri ri ego akpọfụchakwala m ma jọs nne iwukwa na onye ya sị na nwaanyị m lụrụ m sị nwaanyị onye na onye nwa mgbanwe m sị mba na mgbanwe m lụrụ chaghị ụcha mgbanwe mmiri a na-ede etinye niile mmiri a na-aga nnọọ ịghọta n'ọnwa oke o jige nji ma a mụrụ ya oke ya bazụ ụlọ akwụkwọ hazigharị onwe na m nwere wi otu a mba dị mba ọgọ mba hapụ ka m mapụzi ọgọ na mpa mgbanwe biko ihe nọ na ya wụ ọ dịkwana mma onye alụkwa ya ama ihe ọ lụrụ ịghọtara ụzọ alụcha ka ikwuore ya mmịrịkwa na-ekwuru ya ndịkwana nsọ na onye nwa ka ị ga-ekwuru ịghọta bikwasa ama ma onye m hụ ga ma onye nwa ma ọwa onye ọzọ onye m ji na-ajụ gị sị gị na mgbanwe ọwa onye ọcha ka ọwa onye ojii mba a ga-ama ya a ga-eme ya bikọsọ nwa amaghị o kwere ka nwa ụmụnna ama ka ọcha ama ka ojii amazụkwa onye amụga ịma ihe nwere ike ịdụ ụka ịghọtara bikọsọ oruke mmiri nwere ike na-eme travel na a na-achọ onye ọzọ egide ya ma ọ gị na enyi dịrị m ịma onye m lụrụ yes sir yes sir mkpọ ya mgbanwe ga-alọta n'ụlọ ọlọta n'ụlọ na-ahazigharị ya biko ka m gwa ụmụnna m sị na onye m lụrụ wụ eche na ọwa onye ọcha n'ọkwa onye ojii bikọs nga hụrụ mụ ajighị nji ori dị so m chọgara onye ọcha tata mkwa na ụmụ anyị adịtụkwanụ ihe a blend ịtọ ịghọtara ihe timega m nga mpa mgbanwe biko thank you chief obi dị m ụtọ na ịghọtara oke ịgwakwara ya agwa oke sa ngwa ka m agwa ya n'ụlọ si alọta ịghọtara ka m gwa ya chief mpa mgbanwe udo dịrị gị nna obi dị m ụtọ maka otu isi ghọta yes sir okay bye bye sir